Ụdị nnukwu ihe nhịahụ ụmụafọ na-agabiga nakwa enweghị nchekwa na-enwe n'akụkụ dịgasị iche iche nke ala Naịjirịa bụ nke e butere n'ihu Chineke dịka a kpọkuru ka ọ bịa napụta ala Naịjirịa ma gosi ndị ya obi ebere. Ihe ndị a niile bụgasị mkpesa ndị na-eso ụzọ Kraịst wetara n'ihu Chineke n'oge ha gbakọtara na Cathedral Church of St. Faith, Awka, maka 2024 Lenten Prayer Convention bụ nke a chịkọbara site n'aka ụka Anglican na Diocese Awka. Ya bụ ọgbakọ ekpere ome kwa afọ bụ nke eguzobere n'afọ 2010 site n'aka Archbishop Ecclesiastical Province of the Niger, Most Reverend Alexander Ibezim, bụ nke bụ n'obi ya bụ ịkpọghachitekwa ndị mmadụ ka ha ruo Chineke nso site na okwu nke nzọpụta. Onye nta akụkọ anyị bụ Maka Okoye kọrọ akụkọ a ka o si gaa. Isiokwu agbadoro ụkwụ wee merube ya bụ oge ekpere bụ na ugwu a ga-ebupụ ya bụ ekpere bụ nke enwere oge ekpere na oge ndị ọzọ dị iche iche mgbe ọ na-agwazi ndị mmadụ okwu ka onye nnukwu ụkọchukwu bụ Most Reverend Ibezim, onye nke bụkwazi Bishop Diocese nke Awka, si na Chineke gosipụtara ya bụ atụmatụ iji wee nwee ụsa wee nyere ihe niile na-ama ndị mmadụ aka n'iru si n'ezie na-enwego ọganiru na ụsa wee nye ekpere ndị mmadụ ka emesịrị ekpere ndị a bụkwa ihe nyere ndị Awka Diocese ike iji wee gaa n'iru wee bagide ya bụ ekpere ebe Chineke na-ewere ọnọdụ na-agọzi ndị ya. Ọ gara n'iru ma kọwaa na ọnọdụ a anọ n'ime ya na Naịjirịa na o kwesịrị ka ndị ụka kwudosi ike n'okwukwe wee sikwazịa na enwere ugwu nke pụtara ihe na ndụ mmadụ ma ọ bụ site na okwukwe na ịtụkwasị Chineke obi ka e ga-eji wee bupụ ya. Na mbụli na oge ọ na-ekwu okwuchukwu ka Bishop nke Jalingo Diocese bụ Right Reverend Nedison Foreman kọwara na ugwu bụ nke na-emechi ihe nnweta na ọganiru nke mmadụ ma sịkwazịa na ka Chineke na-emepere ndị mmadụ ụzọ na-enwere ọgbata uhie nke na-anọ n'ụzọ ha iji wee hụ na ọganiru ahụ Chineke wetara na ndụ ha bụ ihe ha bipere. Mgbe ọ na-etinyezi ọnụ n'okwu ka onye President Women's Ministry Province of the Niger na Diocese nke Awka ka Dr. Mata Ibezim kenere Chineke maka amara ya nke ọ na-enye ndị mmadụ maka esi wee bịa wee gbakọọ n'igwe wee kpee nya bụ ekpere si na ọnọdụ Naịjirịa nọ n'oge ugbu a bụ nke ekwesịrị ka ekpesie ekperike ka Chineke bịa were ọnọdụ n'ezie na enwere ugwu ihe isi ike, enwere ugwu nkwafu ọbara, ebe enwere ugwu ogbugbu ma sịkwazịa na ọ bụrụ na ndị na-eso ụzọ Kraịst kwudosi ike na ugwu a niile ga-adị larịị. N'otu aka ahụ ka onye akawo nke Awka Diocesan Mission and Evangelism bụ Venerable David Ezobi sịrị na ha chịkọbara otu a ka ha were ya wee jee na-agwasa ozi ọma n'ebe ụwa sọtụrụ ma sịkwazịa na enwere obi nke nọ na nsogbu nke kwesịrị ịnụ ozi ọma Chineke na ọ bụ n'ihi ya ka ha ji wee chịkọba otu Awka Diocesan Mission and Evangelism. Enwere okpukpe oku ebe ndị mmadụ bịara wee nwee nkwa n'iru Chineke. Onye na-abụ abụ olu ọma nke a mara aha ya bụ Chika Ọkpara nkwa ndị mmadụ wee gaa na ịbụ abụ olu ọma nke dị iche iche na nke na-akpalite obi ebe enwere ọtụtụ mmanụ na ihe ndị ọzọ dị iche iche emerụbere na ọnọdụ ekpere ahụ. Site n'Awka, abụ m Maka Okoye maka akụkọ